Ebere Chineke na-adịgide mgbe niile. Echetara m akụkọ ihe merenụ na nwa agbọghọbịa nke m maara nke ọma ka arụrụ m ọdụ gachara ọ nụrụ di, o wee bụrụ na afọ ime nke o wepụrụ mgbe ọ dị na agbọghọbịa ka o mesịrịla ma ọ nụrụ di ewee na-achọ nwa, mana mgbe o mesịrịla ya bụ ọnọdụ wutekwazịrị ya nke ukwuu maka na ya bụ afọ ime ahụ o wepụrụ metụrụ wumbi ya nke dọkịta sịrị na ọ ga-afịakwa ahụ ya nwee ịmụ nwa na 50-50, mana ya nwata nwaanyị mgbe e mechara appointment ọ wutere ya nke ukwuu. Nwa ajọ ọnọdụ na ajọ ndụ ka o biri mgbe tara aka, mana ngọzi Chineke na-adịgide, obi ebere ya na-adịgidekwa. Mana taa nwata nwaanyị anwa nke ndị mmadụ na-akọ ọnụ amụtaghị nwa abụrụgo onye kwuru ejima n'ụbọchị taa. Ka anyị kelee Chineke, obi ebere Chineke na-adịgide. Our God is merciful and tender in the heart. Good day, viewers all over the world, lovers of Eze-Ana TV. I welcome you all in today's section of question and answer under philosophy and life. We have with us here an ordinary evangelist, sir. You're highly welcome. Well done. Please introduce yourself, sir. My names are Ogbuefi Eze-Ana Ugochitubelu Norifite, maọbụ ọmụ Akachugo. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu Ọdịnala Temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na Ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. You're welcome once again. Before we proceed with today's question, is there anything else you wish to say to our viewers? Viewers all over the world, as you are joining us from our social media platforms or from Eze-Ana TV, tell people about our administrations.
egwu ihe nụrụ kịta anyị ji wee bata bụ egwu si na ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo n'Ugochi Tubu Ọdịnala Temple a na-akpọ Nkwa Group led by me. We have all the rights. ọ bụrụ na ị like nya bụ egwu jee na audio mark the iTunes ka ije chọọ nya bụ egwu ma download ya na-esonyela anyị na-agwa ndị mmadụ gbasara our administration. Ọgwụkwazi n'ọnwa ajụjụ ị nwere ị ga-afụkwazi my number. Feel free to chat me on WhatsApp. Right. The first question is, what's the difference between Eze-Ana and Omenala? Yeah, thank you for that wonderful question. Most people are getting confused. The difference between Eze-Ana and Omenala. Let me start from Eze-Ana. What is Eze-Ana? Eze-Ana bụ those ọkpụtọrọkpụ, those ancient tales, what made us tick, ihe anyị ji dị ebube. Those things that have been there from time immemorial. Those things that were ejirimara, trademark of we Igbos or Africa in general. Ihe ndị a wee pụtara n'ụwa wee kwụrụ fụnọdị. Now those Eze-Ana bụ ị na-edoro ka mmadụ gwa gị ịtụtara ụwa wee nụ na enwere ihe a na-akpọ alụkwụsị na enwere alụsị. Yes, itolitere na afụ na ndị Igbo na-aga ọjị. Itolitere n'ụwa afụ na ndị Igbo amadogo na-aga akwa aka ụtụtụ gaa ọjị ụtụtụ kpọkuo Chukwu oke pụrụ ime ihe niile. Ihe ndị a niile bụ ihe ọkpụtọrọkpụ eji mara anyị ji wee dị ebube. Ọ bụrụ na nka ụtụba ihe ndị a bụ ihe anyị ji wee bụrụ bụ ọdịnala chi ga-eji chi ga-abụ na ana m achọ ịgwa gị na ọdịnala a bụ ụzọ anyị nwa si ekpere Chineke Chukwu okike pụrụ ime ihe niile. Our Igbo spirituality ya na nsọ dị ya. O nwere Igbo spirituality nwere the spiritual angle nwere the practical angles. The spiritual angle bụ ụmụ okwu mmụọ dị iche iche na ihe gbasara mmụọ dị iche iche. Then ihe gbasara nsọ, because the Eze-Ana bụ the bedrock of Igbo spirituality, because n'ụlọ adịghị adabagara uko. So they can see kọwala in my previous lectures. If you said you are an Eze-Ana person, mana ị dị asọ Eze-Ana, forget it. You are not serious. Ị bụrụ onye Eze-Ana. Onye Eze-Ana ga-abụrịrị onye na-recognize those ancient practices, the ancient things, the ancient laws, the mundane laws. He must be able to abide by them. Ya bụ ihe ọkpụtọrọkpụ Igbo ji dị ebube. Then gịnị bụ omenala? Omenala bụ etu ndị ọbụla si eme n'ala be ha. Ha sị na nkụ dị na mba na-eghere mba nne, okwu eziokwu. Ihe ọdịnala bụ ihe ndị a jikọrọ Igbo niile ọnụ, Afrịka ọnụ. Ọ ihe ndị a bụ na omenala bụ etu ndị si eme n'ala be ha. Dịka ihe ọmụmaatụ, ọ bụrụ etu anyị si akwa ozu ma ọ bụ etu anyị si eme mmemme nwaanyị ka ndị ọzọ si eme. We differ from town to town. Yes, obodo ọbụla nwere omenala be ha. Eji asị omenala be ndị dịrị ndị ka mmakwalụ ga-atụ. Elotamu about 22 years ago when I was in India. Every city I traveled to so many places from northern and southern India. So mgbe njelo Bangalore, si Bangalore wee baa ebe a na-akpọ northern India, Kulu Manali. Before that Kulu Manali, you will see ebe ọ ya wepụta village ọ ya wepụta efu monkey nwere ike dị battalion. Maybe ya wepụta efu both elephant, mụ na elephant charo just like that. No human being I'm na na main road. Believe me, they are not violent. Some of these animals, I was like, at a stage I was surprised. Why is it that these animals are not violent? They told me it's because said our own they were violent. No, because they twice raise their own act of violence. They being good because they show them a kind of love.
ịghọtara ya n'ọnya amata that love ha na-show their own animals make those animals na-afụta as friends ịghọtara ya so etu a ka ọ dịkwa n'ọka ije n'ọka mmanya gbugido gị iwee gbuo enwe ọka ịbago na nsogbu so enwe na-efilu is self heaven to them n'ọka maka na ha na-asọrọ ya oke mmụọ nọ n'ebe ha na-akpọ ime ọka nchi ọ dịkwa etu a ka ọ dịkwa na ịgbadata na mpaghara ala Igbo na side be anyị ide mmiri Ana-Edo and rest of them anyị na-asụ eke anyị anaghị egbu eke and eke na-adị very calm here ụgwọdụ ka eke si wee tụọ ọgụ n'abalị mistakenly ị ga-afụ ya eke will be hissing as in na-ama ọsụ ịghọtara ya eke adọrọ violent here eziokwu na enwere ike jekwa na asọm dịka Eziagụ ebe eji agwa abacha o nwere ike ọ dị more violent and o nwere ike ọ ma relax etu o si relax na be ya ihe kpatara ya bụ na anyị na-asọrọ ya ide mmiri na mmụọ nọ n'ala ịghọtara ya Badodu ka akọbaziere gị akụkọ gbasara Edo na etu esi wee nọtụ ya na Ana-Edo and rest of them ma na-adị ide mmiri ada abatete mana ka story for another day anyway. So what I'm saying in essence is that ọ bụrụ na nkụ dị na mba dị mba ndị o nwere mana omenala ndị dịrị ndị so ọ bụrụ na ị chọrọ mana let me ship this thing before I drop. Ọ bụrụ na ị chọrọ ka the gods of any land bless ya gị obodo ọbụla ijere na ya ọ bụrụ na ndị obodo a na-asụ igbu eke and ibi n'obodo ha ọ bụrụ na ị na-achụ nta ego chọọ ka n'obodo a gọzie gị egbukwa n'eke weda ma mmadụ ọfụrụ ma mmadụ afụrụ ntị ọ dịkwa you are not permitted to keep python na be ya maka na igbuo ya you have already set yourself in conflict and a direct war with the gods of the land. The gods of the land will never bless you. So ije n'obodo ọbụla ijelu, I'm just giving you literal advice. If you go to any town, ị mara ihe ha na-asụ na befa omenala befa for ya, that is the only way you will be in good terms with the gods of their land for multiple blessings. Thank you. All right, sir. The next question is, what do you have to say concerning divorce in Omenala? Hello for that wonderful question. The truth of the matter is that in Igbo spirituality, that the world have changed now. And when so many things I name observe, mana ụwa bịadị saa anya a na-ekwuzi okwu love mgbe buru ugbo nwaanyị a na-eji ijeji with so called acclaim love. Yes, ihe a na-echeki mgbe a bụ agbụrụ ịbịa zere agbụ mmadụ nwere ike isi nwa m jebe na nwa okorobịa na-abịa ịnụ gị nwere ike ka abụsị ahụ ị na-afụ ya bụ the first day ị na-afụ ya na be ụnụ ihe anọ be ụnụ asị nwa agbọghọ ofu onye adakabata unu ya kenecha okene nne na nna gị ihe ịga ọzọ ya anụzi ewu na a na-akpa nkata ịnwe adụmọdụ ihe a na-akpa maka ya ihe ya amazi ewu na otu mgbe akpọ gị Nneka ịza asị gị jee nne gị were bakpọ otu ji ekene ndị bịara be anyị mgbe anyị ji ekene ndị bịara be anyị ụka iwee fụ ndị bịara be anyị and ka ndị bịara be anyị wee fụọ mma etu ahụ nne na nna gị ya asị nwa m jebe na agbụrụ a na agbụrụ a wee ezigbo agbụrụ na anyị na fa dị mma ma ọ bụ na agbụrụ a wee ezigbo agbụrụ na-agbọ mma ka fa bụ ma ọ bụ na ha ahụ agbụrụ nwere ezigbo agwa ma ọ bụ na ndị nwere ogologo ndụ o nwere ihe nne na nna na-agbakọ agbakọta asị nwa m jebe adịghị ekwu okwu love. So onye agbatakwalụ marriage that time ji wee last ya very well. Nwatakịrị ekwe o nne o nna o ha na-ekwe o then nne na nna dụọ ya ọgwa nwa m irukwa alapa na ahụ nne di gị ịghọtara ya a na-esi etu a na-eme ya
Mana agbụrụ kịta ọ dụrọzi like that. Yes. Ma mmadụ, the probability of what is happening nowadays, which is not the best. So na agbụrụ a ka nweziri so many things. You see agbụrụ a kịta na-ekwute okwu love, especially ụmụ nwaanyị na-ekwu okwu love, but in actual sense, but the reality gosiri na some of these things abụsịrị eziokwu. O nwere ike ọ bụrụ infatuation. However, in Igbo spirituality originally, enwelu so many things when enwelu misunderstanding and irreconcilable fact nwere ike ime two things. Enwere ike ime two things. Two things a na-eme uche Igbo ọ bụrụ na ahụrụ ya ahụ esie ya esi. Mgbe gburugburu mgbe ezi dị n'ụkwụ ụkwa, ọ na-abụ nwoke na nwaanyị biri, enwere ike a na-enwe misunderstanding. Ọ bụrụ na ya bụ misunderstanding gafezie nku aka, that is na friends and family members emego intervene in many occasions ịfụ na-enwere harmony. Ihe ọzọ a na-emezi mgbe ahụ bụ na nwoke nwere ike decide ya, ọ bụrụ na nwoke ka ọ na-ewutekarịcha, o decide ya ka nwunye ka onwe assistant ọnụkwu ya nwaanyị. Ọ bụkwa nnọọ nwaanyị filuru na ya nwa ya anọwu ma ọ na ihe nke ewutewuo ya, nwaanyị eme gịnị? Ana. Ọ bụrụ na nwaanyị ahụ buru ihe na ọ bụrụ na nwoke a achọtara ya, then ịmana ihe family a kwesịrị ime bụ return the bride price ka nwa ha wee nwee ike wee dị free in negotiate with another person. That is the right thing. Abịa na return bride price, anybody can do that. Nwaanyị anụrụ anụ ndị be ha nwere ike ịkpọ nke nwoke bịa na were na ego ụnụ kwuru n'isi nwaanyị nwaanyị. Nke nwoke nwere ike ise ndị onye mbe oje weta ego ma ọkwa na ikwue ma ọ bụ ibie ije weta the money, no matter how small. That is the process. Ma ọkwado na ndị be nke nwoke kwuru na nwata nwaanyị na ya anụzie na anyị na-edemand our bride price, then the right thing to do bụ ndị be nke nwaanyị ime gịnị? Iwechi ya esi oke ka wechighakwara ya ego nwaanyị adị free, whereby mmadụ na-esetụrụ harmony afụkwa echi eme gịnị? Ekene. Mana whereby na osebego okwu, enwelu many other ways ndị Igbo ji emie nke a wụdị by fire by force. Etu esi emie wee ewute nkwụ, ijekara akwụkwọ ube fọchie ya. Ụfọdụ na-eburu iri nwaanyị ahụ ọmarọdụ ihe ebirie si ya bunyere nna ya. Ọ bụja na nna ya fọpụ akwụkwọ afụ na akwụkwọ ube ka eji wee fọchie. That is ọmadụgo na ube na omegogiri n'obego. Ma ọkwanụ na nke nwoke anwa na-anụ nwaanyị na ndị befe welu mmanya a na akwụkwọ ube a fọchie ya butata. Ịfụwara na-eji akwụkwọ ube wee fọchie ọnụ ya, ihe ọ pụtara na the thing has ended. Need ọzọ ka agwa gị. Mana o end etu a, ihe ọ pụtara bụ na enwelu iwe dị ka abụ ofu. Then but na modern ways now, whereby ị na-achọ ka resolve ihe gbasara return of bride price amicably, and the onye ọ bụ gị na ya adịghị afụta ya that way, or maybe na-eji nja for war, that na ya may return ya in peace, or na ị nwere ike iji ube akwụkwọ ube wee fọchi mmanya wee bunata. Then ọ bụrụ na o ruo na nke ihe ọ pụtara bụ na egwu ya bụ egwu adana na egwu nchichapụ anya. Then since we are living in modern world, you can seek other ways of protecting yourself, because ọ bụrụ na that is where customary court comes in. The customary court ọrụ ha bụ imeke sure na ọ bụrụ na onye anwaji na ọ ma ewetarata ego the bride price, ịmalụ na onye ahụ will be forced to iwetazi the money na court, and a ga-enwe restriction. Ihe ọ pụtara bụ na the case ahụ court, ihe court ji eru uri ya bụ ma ọ bụrụ na the family na-enye condition that na ha ma eweta ego tiri nwa ha n'ụọ di, ihe eji eme ya bụ eje court, customary court ji emezi intervene tutu na ọgbọ gọọmenti bụ ka ọ ghara ịbụ nwata nwaanyị a atụtụ ime echi
asị na ọ ga-akparatara gị maka n'ihi na imere ego n'isi ya, since you are no longer interested na nwaanyị ahụ ma ọ bụ nwa ọbụla ọ ya amụta. Then nke ọzọkwa bụ ka ọ ghara ịbụ echi nke nwaanyị ahụ akọsụwa violent n'ụdị na ya ka bụ part of that family. So ijekwa through customary court wụkwa in ụzọ peace. So ọ afford ma afọ ife ọdụdụ before mmadụ ejebe court, ọ ga-abụrịrị na the family ọ bụ nyara ha is gingering for war and they are not willing to follow the peaceful path a na-eme eme n'ala Igbo. So that is the we are traditions ebe ọ gbasara tradition. Mana ọ bụrụzie na nke ndị mmadụ na-emezi n'onu oyibo kịta abụzi, ọ bụrụzie na ebe a gbara akwụkwọ n'ụlọ ụka, ịmarụzie na nke a abụrụ ihe customary because enwego document assigned. Mana mgbe ị nụrụ nwaanyị n'usoro tradition, those days enwere document assigned, so ọ bụrụ ihe document. So for that reason ọ ihe customary. Mana ọ bụrụ na ị na-agbara akwụkwọ n'ụlọ ụka, ma na-assign go government document, yes, but agbara akwụkwọ. So for therefore unu chọzie ịga separate ways, ma na ebe ị ga-ejezi gba akwụkwọ abụrụzi customary na ebe ị ga-ejezi high court. So ihe na-ekwu na ya bụ na ihe gbasara divorce na Igbo adịghị abụbụ ihe na-enye nsogbu, maka na ọ na mmadụ na-abụ marriage bụ ihe dị between two people involved and the two family involved. So whenever it did not work well, ọdịnala Igbo, one thing I like about ọdịnala Igbo, ọdịnala Igbo na-enye mmadụ freedom. Ọdịnala Igbo esoro na ndị ụka ọbịa na-asị na marriage wụ for better, for worse. For better, continue. For worse, continue. No. Igbo spirituality mediana. For better, you continue. For worse, anybody can go in separate ways. Thank you. Thanks for that eye-opening answer. The next question is, single motherhood is on the rise. What do you have to say? Here na some of the things pụtara n'ụwa ọfụ a. Mgbe burugbo mgbe ezi dị n'ụkwụ ụkwa ka nna agwa gị na etu Igbo spirituality is structured, enwere high moral value. Ọ bụ ihe ihere nwata nwaanyị ahachiri ọghachi ịnụrọ di ịmụọ nwa n'ụlọ. My mother once told me that na ịnwa anwa dị ime as a single person, your shame go dey shame your family. Your shame go dey shame your family. A na-eji onye nwata nwaanyị tụtara ime ọkwa, a na-akpọ ya ime ọkwa ma ọ bụ ime mkpuke, depending ka ndị si asụ. A ga-eji afa gị na-agụ egwu na village square to serve as a deterrent to the young maidens. So and they shame ka ọ bụ to your family. Yes, o nwere some places ma chọrọ ịkpa afa n'Enugu State based on ihe nnụrụ. Na o nwere afịa befa ebe a na-akpọrọ ụmụ nwaanyị ụfọdụ tụtara ime ọkwa bịa n'afịa. Onye ọbụla nọrọ gị bụ nwoke na-achọ nwere ụfọdụ ụmụ nwoke na-achọ nwaanyị dị ime, ma ndị bụ na nwunye ha nụrụ nwaanyị, nwunye ha dị amụta nwa ma ọ bụ nke a ma ọ bụ nke ọzọ. E nwere so many reasons nwoke ji achọ nwaanyị dị ime. Nke mbụ na nwaanyị dị ime ya ebe ego, ịghọtara ya, obe ego and so many other things factors dị ya. The families ga-agbakwa mbọ fụ na-ewepụrụ some certain hiccups ka adị sure na nwa ha begịnị pụrụ apụ, maka na ọ mụọ nwa a n'ụlọ n'ọyị ihere ma ọ bụ to the family. So o nwere na ebe a na-eme ihe so part a na-eme n'Enugu State. So ụmụ nwaanyị ndị ala nọ nwezi onye laikiri gị na family ha ekwuo abịazie n'ụlọ mee the needful ka ọ ga-abụ ọmụzie nwa ahụ enwee family, maka na ịtụkwasị ha na ego gị family a anabata ya. Ihe ọ pụtara bụ na nwa ọbụla ọ mụziri bụ nwa gị. So odo nkwado som n'ala Igbo, ọ bụrụ na afọ pụta too much ọ dị well known, ụfọdụ dịka ndị si eme na be ha, dịka sikwa gị n'omenala, asị na afọ na-adị eme ego nwaanyị n'afọ ime. Yes, mana ndị na-eme etu a dịka sikwa gị enwere two ways to kill that. Ha kama ha ya asị gị ọ bụrụ na ị laikere nwa na ị chọrọ ịnụ ya, ị bịa mee ihe a na-akpọ ịkụ aka n'ụzọ, expression of interest na nwa na ị chọrọ ịnụ ya. Ndị be ha sịgo oke na ha anabatago ya interest,
mana ndị ama eme ego. So ihe ị ga-emezi bụ take wezie care of nwa ebe ọ bụ na express go ya interest. Ọ mụzie nwa ibezie eme ego, mana imezie ego ma nke izi ahụ ọ mụrụ ma nke ọ ya amụtara n'ọdịnihu bụ nwa gị. Ịghọtara ya? Mana ọ na ha chọrọ ka ime nya bụ ego mana express go interest ịgbago fọm and na-take care of nwa wee mụọ nwa ọnwa gị ka ọ bụ. So ihe m na-achọ ịkọwara gị bụ na n'ala Igbo nwere so many ways esi emie. Mgbe a ka m na-agwa gị bụkara ọ na-abụ eshie ma arị ekenye ga anọ obi nwere ụsụ enwere ọnụ. Ịbata ndị Igbo ji eme ihe bụ na amụ anaghị n'ụlọ gbawam mana nne gị ejero di and aghachiro nne gị aghachi. Ị nwere nkwụsị enwere ọnụ. Ọ nwere ndị mma nna etriti ka esi na ayọ ka nna ayọ ka ụmụnne nke ụmụnne nwaanyị amụrụ nwa n'ụlọ ka ha mee obi ebere nwere ọgwụgwọ ha plọt ma 1 plọt a ga-enye nwa amụtara n'ime elete. Ụsụ enwere ọnụ ayọ ka ị ga na-ayọ ịfụtara ya maka na ị bụrụ the biological son of the family. So ihe ị ga na-eme ebe ayọ inwe ezigbo ụmụnne mma gị mụrụ n'ụlọ nwee ezigbo ụmụnne nwoke ha nwere ike nyebie gị na ọ bụrụ ndị nwere ana asụ sorry we can't help you. So ịfụra ihe ọ na-awụ family ahụ nne gị nọ wee tụtụ ime gị ime mkpuke enyere dị ya ana talkless of an ụmụnna ya agwaghị n'ihu na ịmara na ịbụrụ onye ebe a akọ agwaghị onye nwe nna gị were kọọ ọnụ osu enwere ọnụ. Si efere ihe fere ọ na-ebute etu a ka ọ dị mgbe gburugburu bụ ezi dị n'okwu up till now ọ ka wee thing of shame. So mana ụmụ nwaanyị kịta na-emezi na-ekozi na ọ dịka single motherhood ọ bụkwazi ihe pride. Ọ bụrụ eziokwu, ọ bụrụ pride till tomorrow. If you go to Facebook, social media, ọtụtụ 90% of single mothers nọ na Facebook na-ayọ ego. Ana m enwe ha countless times now. Eze-Ana na nwa ya ahụ adịrị ya na nke a nke ọdọ sị m na ya dị ime ọmụmụ ma na enwebụrụ 8 months plus na ego bara akwa nwa. Si gịnị dị gị gwana ọ sị na ya nwere dị na-ewe single mother. You can see ọ na-ayọgharị ego ebe a na-ayọ ego ka egotagoro akwa nwa mfe amụọ nwa ka ezi maka mekụ nwa ka ezi maka maintenance ka maka ije akwụkwọ ihe niile akwụkwọ mmadụ ka o hopụrụ ọ mụzie nwa amụọ ọ yọwakwa ego eji egote aka ego eji ekulu otu nwa ego eji ede nwa n'ụlọ akwụkwọ atụwakwa ya ọzọ. Ọ ya bata na onye ọbụla single mother fe inoyito ọ bụrụ ọmụọ abụọ fe inoyito ọmụọ onye nke mma 4 be nọ nrọ gị mee na abụrụ full now. So before ha enyekwa gị ị drop kwa emụkwọ fe inoyito atụwakwa gị ọzọ. Ịfụ na life onye a adịgo in shambles. So kere mgbe ihe akwụsị iyi ego ụmụ nwoke abụọ ọnụ fara Christmas ihe onye ata ayọ ya echi nwanne chọ sị gị reciprocate atụwakwa gị again. So ọ na-eweta life mmadụ kpọdo isi na ọ ihe ifere. Ịghọtara ya? So ọ bụrụ ihe eji eme ọ na-atọ ọrụ. Ọ bụ eziokwu na some working class ladies will argue that na fa nụrụ di mana ha chọrọ inwe nwa nke aka ha. But how many of them can afford to train that child? Some of them are Facebook bragging that they are financially stable. They can take care of their child. But how many are there? Then even if you are comfortable, you can take care of your child. Kedu maka the father figure to that nwatakịrị. Nwatakịrị ahụ jee n'ụlọ akwụkwọ ajụọ ekele ese nna ya ka ihe ọ ya agwa. Maka naturally ụnụ na-ada ezonu the father of the child. Ọ nwere ike ọ bụrụ ebe ije klọb ka a tụwara gị ime uche nwere ike ime ọkụdị dị father. Ijekwa onye ga-asị weta gị akajisi agụ ojekwa onye ga-asị nke nazi ebe gị mụọ nwa. Nke bụ eziokwu bụ na ị mara onye bụ the father of the child. Ya ga-asụ n'ihe jọkarịchara onwe ya. Maka na achị interest gbasara nwa onye a na-interest uche ọ dịkwa. So ihe na-ekwu bụ na ọ bụrụ ihe eji enwe aṅụrị mana ụwa kịta because na ihe niile anyị jide bụ and the moral value I have those dive o mezie ihe ihere a na-emezi ihere kịta maka na mana onwe ndị ọ na-eme ihere mmadụ dịka maka na nwanne onye na-agba aja egwu ọkụ iko a na-akụ ya. So ihe na-ekwu bụ na ịbụ single mother abụrụ ihe eji ada aka. Ịghọtara ya? Ndị gboo merie na ọ bụrụ na enwere need ka nwata nwaanyị nọchie ngwu enwere mmemme a na-eme a na-akpọ ụmụnna mee mmemme wee gwa ha na onye dị etu a na ife yi nwa na-ahachie na ngwu
onwe ihe ụmụnna na-eklem anyị enye nke onwe nwa ọ mụtara all legitimate child nke ọ dị etu a ka esi eme maka na akpa na ala ekpa n'ọfọ mana ọ bụghị a na imere prosesi a aghachi ife yi nweta esi aghachi nwa ọbụla ọ mụtara ụlọ ka nwata n'ime mkpuke o nwere oke usu enwere ọnụ na ụmụnna so ihe na-akọwara ụmụ nwaanyị anyị biko instead of gị nwa ịnọ na-amụ nwa n'ụlọ while ị na-eritate ịbụ second or third wife does it make any sense? Yes, it doesn't make sense. Instead of nwa ịnọ n'ụlọ na-amụ nwa as a single mother ọ kọrọ mma na ịbụ second ma ọ bụ third wife n'ọdịbụ inwe that shelter. All right, sir. I want to ask, do you think it's a good idea for a man to marry a woman that is already pregnant for another man? Thank you. Ajụjụ ejụrụ, yes, ọba. Mana ya na-achịkọwara gị bụ na enwere so many reasons mmadụ nwere ike isi wee jee nụọ nwaanyị dị ime. O nwere ike ọ bụrụ na o nwere issue down there. O nwere ike get job done. And o nwere ike ma ọ bụ na ọ na-achọ nwoke ọ na-amụ nwunye na-amụ nwaanyị o jegofu nwaanyị dị ime Jessica na gwa na nwoke o nwere ike isi ka ya jenụrụta ya for the sake na nwaanyị a na-enwe nwa nwoke tụrụ n'omere ego nke omea na ego ọ bụrụgo nwa ya ma ọ bụ na n'obelivu na nwaanyị nke ọfụ a ga-amụzi nwoke maka afụrụ m ebe o mere anụọ nke mbụ ọ na-amụ nwaanyị anụọ nke ịba nke ịgba mụọ nwoke nọtara so ọ bụrụ ihe ọjọọ maka na onye a jere ije nụ nwaanyị dị ime nwere reason o ji kweta ka o jee nụọ mana mụnwa personally mmanụ nwaanyị dị ime kama o yesi ike anụọ m ebu a na-eto agwụgwụ m polygamy so adịm ọdịrọ enwerọzi ihe dị na ya so ahụ m polygamy is with full chest ịghọtara ya so ị na-eto ị na-ebu a na-eto abụrụ ọrụ my problem so mana mụnwa personally mụnwa anyị eje nụ nwaanyị dị ime ịghọtara ya because na I know I can handle what it takes as a polygamist. Thank you. All right, so it's not a bad thing, provided you can take care of the woman. Yes. All right. Thank you so much. The next question is, who is a widow? Okay. Thank you for that wonderful question. Some people are getting more confused. Actually, if one mother, dear nwụrụ, mgbe di nwụrụ, ka o bido ọdọ ewe ahụ. Mgbe adịwe di ya nwụrụ ka o yiwere bun shot mgbe adị ya nwụrụ ka o bidoro na-ele mmemme nlecha ife a na-adịrị ya mmụọ na-eje na-ata shawama usoro ụmụ nwoke ndị a na-ebizi life onwe ka ihe si wee dị ọ na-asị Chineke nwaanyị ajadu onye gwara onye nwaanyị ajadu let me make it clear ihe bụ nwaanyị ajadu bụ nwaanyị ahụ isi mkpe di ya nwụrụ ọ nọrọ na mwute na-azụ ụmụ ya n'afa die wee sị na ya lọvụrụ Obinna and na ya anọọla Obinna and na ya chọrọzi for the sake of ịfụnanya nwere n'ebe Obinna dọ na nwoke ọzọ anyị emetụ ya aka na ya ga-anọrọ zụ ụmụ ya nwaanyị ya nwa sinsi na di ya nwụrụ o nwere otu nwoke ọbụla jekwuru elu onye ahụ wuru inwe anya ntị ọ dịkwa ọ bụrụ nwaanyị nọ na be di na-eme ọyị megide ọyị ihe o metara na ọyị gbuo di ya ma ọ bụrụ na ọyị ya nwoke nyere ya aka ha na-aplan gbuo di ya ma ọ bụ na ha na-agba plan maka ọnwa nwoke ya adaghị gị ọfiro na di gị bụ stumbling block obelivo na ọgwa gị ụnụ plan ọgbuo ya n'ime ekwe ọ plan wee na onwunye nwoke a wee keje ebe ọ na-agụbi agbagbuo ya osokwa bịa ba asị na adịghị onwere ọsọ ụdọ nwere mana ọnya gburie ka o wee nwezie full control ntị ọ dịkwa ana m achọ ịgwa gị na agụsịghị ihe omume na-eme na family si na-agba n'aka na-agba n'ụkwụ so onye na-achọ ịkọwa bụ na ụfọdụ bụ ihe ha metara bụ ụdị ha ụfọdụ bụ BP ha nyere nwoke oge ọbụla nkwọsa oge ọbụla mana ana m asị gị nwoke kama ya nwụọ ọnwụ ifere gbaa ọsọ ifere mụnwa personally kama mma nwụọ ọnwụ ifere agba m ọsọ ifere obere asịrị 1 week nnukwu asịrị 1 month to end ya ntị ọ dị so mana ụfọdụ ụmụ nwaanyị mewuru di ha nwụọ onwezie laịsensị mgbe a ka ọ pịawasịrị nke bụ ọkụ ụfọdụ ya eje bụrụ onye di ya hapụrụ ezigbo shop o nwere nke mma mere na Abuja ebe m nọ before
nwoke nwere ego, nwoke ewu onye n'Igbo, kwa afọ supermarket ndị niile bi Abuja ya amụ ya. Nwoke na-eme ọfụma, so na ndị Igbo na-ebi ọfụma within that our side. Supermarket ya na-azụ ka afịa. Ị ma na achọ nwoke afụrọ nwoke 6 months nna dị ụmụnne bịa were achọ ka abịa onye anyị ụmụnne nwoke nwụrụ anwụrụ na-achọ ka abịa napụ nwaanyị nna dị esi no si hapụrụ ya. Ahapụrụ nwaanyị ya nna agwa nwaanyị a wee jee tụrụ oruru ọnwa ihe o jee tụrụ one small boy ọ tọrọ atọ. Mana etu o si gbe belivuru m na ya bụ na ọ na-ayibu that man boy mgbe di ya nọ, ma ọ bụ na anya ya dịbụ n'ilo maka oruru ọnwa ihe o mee ya opuru dai the boy bịa birizie ebiri achụsa ụmụ bọyị ndị be na ụmụ bọyị ya na the man na-agba no business. Ọ bịa ome onye nke obu onye allegation achụ onye a megide ozie the boy bụrụzie onye dị charge ya na madam. As we speak olulu ọdụ 3 years the man ji wee nwụọ ihe dị na shop. So ya na-achị kọwalụ gị na o nwere ụfọdụ ụmụ nwaanyị gbara ọrụ. So ihe na-achị kọwalụ gị onye na-etu onye abụ ajadu ọ pụọ ịmara di m anwụọ na ọmana ma ịbụrụ ajadu. Okay? Ọ bụrụ na di gị nwụrụ mana mmadụ na-abụrụ azụ gị ị na-ata shawama nwere ike dị ga na-egobu shawama ị ntawazie shawama na-eje aracha ice cream ị mana onwere ice cream na 20,000 ije na-arachazi ice cream na-erizi ihe ụtọ na-ejezi pati madam ịbụrụ ajadu. Okay? Stop deceiving yourself. Ị na-akpọ Chineke nwaanyị ajadu nwa onye ya agaghị ntị maka na ịbụrụ ajadu. Ịma ihe wee ịgba mkpe, ịma ihe wee nọ n'ihe mgbu, ịma ihe bụ na n'iwepụrụ onye na-enyere gị aka n'azụ ụmụ mana kịtazi gị nwa bụ emunisi kpada na-abụ na-agba mbọ ụmụazị ya eme aṅa ka azụta ụmụazị ya mmadụ. Ị nọrọ na mwute onwere onye na-achụ gị oyi nothing. Ebe a ka ọ ya ibe ka Chineke si Chineke na ịbụ nwaanyị ajadu anụ olu gị na ọ bụrụ ebe ị na-abụ na-alarụ di na-ebegasị ofe nri na-enjoy life na-eri na-akpọnụ mmanya na ụmụ mmanya na-aba n'anya na-ebiri life ifuji ọ na-adọ ya ahụ na-adọ ya ukwu isi na nwaanyị ajadu mana nje paaki awel bụrụ nwaanyị ajadu. Okay? So ịghọtago onye nwaanyị ajadu. Nwaanyị ajadu bụ onye ahụ di ya nwụrụ ọ na-agba mkpe na ọrụ onwe na-agba mbọ ya eme anya wee zụọ ụmụazị. O nwere onye ọ nọrọ maka na ndị gboo meri enwere ndị bụ ajadu na ọrụ na ajadu nwee ndị ekuchiri ekuchi. Ọ bụrụ na ikwu na ekuchiri ekuchi onye ekuchiri ekuchi abụrụ ajadu maka na enwere nna fada figure a na onye nọdụ ka foster fada na onye nọziri na-afụ maka ụmụ ọbata na o nwere bịa nụọ nwaanyị mana onye nwa na-ekuchighị obodo makwu ọ na-etu ọbata be n'ụtụtụ a kọmpaụnd adụrọ mgbe ọba Chibuike ka ebe ị nọ Ifeanyị ka ebe ị nọ ka ebe unu nọ kọmpaụnd adị etu a ngwa a na-atụ ya egwu ụmụazị asaba ihe niile ọ na-aba onye anọ ka nna ọ batara na-atụ ya egwu nya ga-enyere gị aka wee zụọ ụmụazị. Ịmara ụmụazị na-afịa ahụ ọzọ especially ndị nwoke onwe oge ọ ga-eruo enwe fada figure ị na-akpọdo Ifeanyị ọ na-eme na ewu nwoke mana enwe onye bụ nna ọ na-atụ egwu. Etu aka ndị gboo ma ife ndị kịta amụrụ n'ife ndị nwanyị ka anyị ma ihe niile a ha debechara ụgbọ ike famili ji wee dị mba a ga-enwe onye fada figure ụmụazị na-atụ egwu nyere gị aka wee rezi ụmụazị a. Etu aka ndị gboo si mee. Onye ekuchiri ekuchi abụrụ ajadu. Onye wụpio ajadu bụ onye anwa n'ọrụ maka ụmụ ya. Ị nwere ike ịtụ ya alụ mana ije na honeypot ya is no. Ịghọtara ya onye abụ ajadu. So ọ bụrụ onye ọnwa nwaanyị ọnwa na di ya nwụrụ ọ na-eku onwe ya nkuchasị na ya bụ ajadu. Daalụ. Thank you so much for that answer, sir. The next question is, what is the right age for a man to get married? Thank you for that question. For a man to get married, enwere right age. Maka na onye ọbụla na-eme ụwa ya. O nwere onye nwere ike ọkpata ego n'oge. Enwe reasons ọ ga-eji wee gaa na marriage, early marriage. And ihe dị n'iyi ụwa mmadụ. Ịghọtara ya? Mana ị marakwa na most people nụrụ nwaanyị so early na-anụ ụba nwaanyị for one reason or the other. Ka mmadụ ga mgbe gburugburu mgbe ezi dị n'ụkwụ ụkwa mgbe nwatakịrị na-anụ family na-enye aka nụtara mmadụ nwaanyị. I nwere ike nụtara nwa nwoke nwaanyị na age of maybe mgbe anyị mana ọ bụrụ onye nwere choice not just na ụnụ family ya fụrụ nwata nwaanyị duterie ya. O nwere ike ọ dị early 20 mgbe ọ na-anụ nwata nwaanyị ya nwa ọ bụrụ choice ya. O nwere ike kpatabazie ego ọ nụrụzie nwaanyị nke aka ya. Etu a ka ọ dịgbo. Ịghọtara ya? O nwere ike kwa ọkawakwa nka gbogotawa na age ọ nụrụkwazi onye ya ene ya nka. Etu a ka ọ dịgbo.
ndị Igbo dị wise. So onye na-akọsi ya that mmadụ ịnụ ihe mana onwero age mmadụ ga-eji wee nụ asị na nwoke eruo na eziokwu na nwoke ị ga-eruo a na-ajụzi nwoke kere maka ndị be gị ajụwara maka ndị be gị anyị ma na ihe apụta bụ na atụbaghị anya n'itugo ịnụ nwaanyị mana nke bụ eziokwu bụ na enwere achụa age ọ mgbe iji wee tota mgbe eji tota ụlọ agbata ụka ya. So o dipendere etu ihe si mere gị and ihe dị n'akara aka onye ka nwere onwe mmadụ mụnwa na onwe m before age 22 abụrụgo millionaire. Yes, you can go and verify. Before age 22 abụrụgo millionaire. Register m Nigeria Limited mgbe nka dị 22 years because now I was a contractor for Anthony Integrated Limited. Na-agwa gị okwu ị ga-verify ya jee Ọnịcha Owerri Road 105 Ọnịcha Owerri Road first floor of office nwere ya. Ọ mụnwa bụ the youngest boy nwere machine eji agbapụ borehole. Yes. Ọ mụnwa bụ onye nwere the machine eji agbapụ mmiri. The first person nyere millions as in million at once as advance n'ọlụ bụ this man mejide egwu Hamadike one of Oru. One of the borehole mgbapụrụ ihe nna gwa ihe ahụ borehole mgbapụrụ over 20 something years. Mmadụ ihe ego nyere m that time. So abatara m ego n'oge and onye abatara m ji wee nụ nwaanyị n'oge reason bụ na that time anọ m into charismatic anọ ebubo ụka n'isi anyị nwa ndị a na-eyi ma chaplet scapula ihe n'ihu n'azụ. So abatara m ego n'oge and I married as a virgin. So anụrụ m nwaanyị mgbe a na-achọ ikwu n'ụwa na-achọ imebi ịghọtago mgbe a na-ekwu okwu na ihe 2000 n'ụwa na-achọ imebi. So mgbe anwa nwere onwe m as a young boy then kpata ego so na one of the brothers na-eme ọfụma. Yes. So one of some of my friends was like with this kebe isiokwu na that time we thought that 3 days darkness ga-eme na year 2000. The way the things were gather momentum that time. So some of my friends, many of not only me, many of my friends, those who was name of married then, they got married within 1999 and 2000. So all the 1999 we got married massively. So my father was like, I want more the odds, but as a youth, from time to time I smoke a few long while, but I keep enduring it. So when I approached my father for that, I want to get my mother said, I won't grow no bong in one. But I didn't know that as a born again that time that when you come on and everything is that my reason is one of the reasons why my father said, okay, my son, for the fact that I know that you are not into woman, I will approve it. Although only some assignment, he ain't got those things or smoke approve. So that is why before year 2000, that 1999, I got married. 3 million. So that is the thing. So, but that time is marriage of small girl. Now that time the person I married there was just 18 years, not from 1 year. So that is all the what I need. One of them came. I want to hear married just for the sake of Nambata and Tantami Bafi. Got that? That is that. That is actually what happened. But the experience was in there. So I'm not like the whole thing cry because I wasn't prepared anyway. Not just Kabata and Tanti wife. I got no money here. Yeah, dear man, I'm here. I hear 2000. I already prepared. We're just up on this. That is it. That is the fact anyway. But then I check one or they had name. So on what age? Yes, all depends. We patego. Man, I'm advice on your lady, my blue wine, more brun that it cannot feed yourself and feed the woman. Because everybody want to take a was being no wine. Table is your able to go. He a problem. Buonke nwunye ya na-anụ buonke ụmụ ya apụta buonke ndị ọgọ gị ka ngwa nke bụ eziokwu based on experience. Ọ bụrụ na nwaanyị ị na-anụ o nwere ike ọ bụrụ na ọgụ nwa bụ na ị na-anụ ada o nwere ike ụmụnne ndị ọzọ nwere nke kwuru ụgwọ wayek ọ ga na-ede ya anya n'aka ka ị kwụọ wayek ụmụnne nke gị kwụọ nke ya and ịjụ na ịma akwụ ya gị na-esebe okwu ịghọtara ya amedebe ana m agwa nke bụ eziokwu mgbe anwa mgbe ịjụ na ihe esori ya nyere ya aka wee sọlvụ family problem ya ofe esi ihu na ahụ aja problem bidokwa. So ihe na-achịkwa bụ na ọka mma ka ị dị financially okay. Ọ bụrụkwa onye bụ ụzọ gbapụ ọsọ na-ebu ụzọ elu ọ bụrụkwa ụzọ nwaanyị bụ ụzọ nwa onye ya anụkwa n'oge ama ya amụtara nwa on time okwu onye ya so many other things. So o nwere onye nke mma o mechara bụ the oldest man na village
wee bụ na this man ndị ọgbọ ya nụchara nwaanyị ọ nọrọ mgbe ibe ya na-anụ mana ndị ọgbọ ya nụrụ nwaanyị ọ dụchara 40 something before ọ nụọ nwaanyị mana ọ dịgido ndụ 100 and fụkwa nwa ya mana o nwere ndị ọgbọ ya nụchara nwaanyị na 20s 30 so most of them nkwa na 75 80 so ha wafụtara nwa ha wee nwụrụ ma nyanwa dịkwa long enough kwa nwa nke wee nwụ kere ihe ọzọ so o nwere actual age so mgbe onye ji kwadota daalụ. Thank you for that eye-opening answer. Due to our time, this will be the last question for this edition. What is the right age for a lady to get married? Yeah, for ụmụ nwaanyị nke bụ eziokwu bụ na enwere the right age ma sịkwa na ọ dị fix to marriage. Mgbe burugbo my mother gwara m na oge nke ha etago during the after the war. Now after the war, due to lose over 3,000 men during the war time. Abatara ọgụ ụmụ nwaanyị bụrụ hot cake. Nwaanyị ezuru this. Natalia. So mgbe ahụ ịdị 14 years, 15 years pụọla di abịawago. Ọ ha nwa, my mother is from a wealthy home. Ọ ha nwa si na wealthy home ndị nne na nna ha na-asị nwa m chere mba achọ m I don't want you to go too early. Natago. Bata na my mother dị 17 years wee nụ dị mụọ na 18 years. So oge ahụ ihe o ji wee cherugo oge ahụ because na ndị na-ezo ka mmiri mana ọ na mpa ya wee dị ma mpa ya so na ndị ise nwoke ise cruising na be anyị na old in those days ọ ha bụ ndị pụrụ ọrụ oyibo aba before bido. So for that reason o ruo na mana ana m achọ ịgwa gị na before 18 ahịa azụbago. So mgbe ahụ ndị family enwere ego na-eke nwa ha dị so ele at least ka bọdịrị nke abụọ mana ndị nwere ego na-ejitu nwa ha maybe 17 18 wee kee nwa ha dị. So mana mgbe a bụ mgbe family my mother na onwe ya na-ekwu ọ mụrụ my father ọfụnubere ya nọ na my father na-alụrụ my grandfather mpa my mother na-alụrụ ya edoziri ya moto. My father is a mechanic na-edoziri ya moto. So sincerely etu o si abụ odozichara ya moto ọgwa ya nke bụ eziokwu chenji pụta onye chimago tozi adị nice wee sị kai na ya fụ mechanic dị very honest. Understand? So when my father now expressed interest to marry his daughter, he said, because you are very honest, I will give you my daughter. That is how my mother got married to that rich family then. But then na chekọwala gị bụ na mgbe anwa bụ nne onye abịara eno gị sobie ọ bụ ezigbo mmadụ nwatakịrị asị nna o nne o ịghọta ụmụazị na-ekwe o. So mgbe anwa nne na nna nwatakịrị nwoke ihe sere na nwatakịrị gbanata nwa ya nna ya akpọkọ ya ma nne nwa m ngwa jebe ọ ga-emeta ọfụma akpọgo m ya dụọ ọdụ ngwa jebekwa ijewekwa. So mgbe ahụ nwatakịrị na-ekwere ezinụlọ mana kịta Facebook dị nwe na-aṅaghị ntị ị na-ekwu ọzọ ịdagwugoro ọ na-eme ọzọ ọ nke ahụ ndị friends ya gwara ya na Facebook ka o kwere. So ifu na so many things na-eme interfere ihe gbasara marriage nowadays. So based on etu ụwa si dị kịta and na ụmụazị kịta adọkwụzere ịga ndụmọdụ nne na nna. So ana m suggest ọ bụrụ na ọmụnwa before I will give my daughter hands in marriage mụnwa na-ekwu from 22 years and above ka onye a nwetụ experience ụfọdụ ihe iji wee guide onwe because ụmụazị kịta ha na-ekwezi etu ọ dịgbo mgbe ahụ ọnọdụ ka families na-enye aka shape etu marriage ga-adị mana ụwa kịta Facebook na social media na ebe a na ịhapụ ndị na-anye wrong advice na Facebook. So for that, for me, I would say from 22 and above. Nwaanyị mụ nwa sọrọ support nwaanyị ịbụrụ nwaanyị ihe dị mkpa bụ na ifuru nwoke afụ na ọ na-agba mbọ adị m ekwu okwu ego nwoke a na o nwere focus in life nwoke a na ọ dị sincere nwoke a na ọ na-ebuild a brand weda mgbe ego ọ dị ma ego adụ ihe dị mkpa bụ na onye a nwere ezigbo agwa ego will come mana ọ bụrụ na onye nwoke a dị way clueless person dị confused in life forget him. So that is my own opinion. So nwaanyị ama echebe ka ọ baa ụwa mgbede maka na nwaanyị na-efe edi nwaanyị karịghị anya 35 approach 40 ịbarago n'ụwa mgbede about your choice of man ka ihe nweta. So mụnwa na advice ụmụ nwaanyị ibido n'oge maka na ịma nwaanyị nwa ha gbasara akpọsa Chinefe ọ na-agbada. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Eze-Ana with the number showing on your screen.
For more inquiries, deep consultation, AFA, you can as well DM him with that same number. Ogbuefi, it's nice having you here today. Thank you, Mr. Moderator. Thanks for your time. We really appreciate it. Before we go, any advice for our viewers? Viewers all over the world, keep following us, keep sharing our messages, keep telling people about our administration. Ka ị na-eme nke ka Chukwu oke pụrụ ime ihe niile gọzie unu ma gọzibiga gị oke. Ekpere na-ekpe na-aga ụfọdụ isi ndị Friends of the Temple, Children of the Temple, and members of Ordinary Restoration Evangelical Mission, and our fans all over the world. Ụfọdụ na-agọ n'isi unu bụ na unu ama nwụchu na unu ama efuchu. Na kakaka ahịa mụọ na jijiji ahịa mụọ na-aga ụfọdụ isi unu na nwoke ahịa egburu unu, nwaanyị ahịa egburu unu. Ọgwụ nwoke gwara ahịa egburu unu, ọgwụ nwaanyị ahịa egburu unu. Ọgwụ nwaanyị gwara ahịa egburu unu. Onye si ka o jere unu ije ọjọọ, a sị m na onye ahịa ejeru. Onye a si ọnwụ na ejere onye anwụ nnọọ ihe m kwuru. Na asị m na ihe mmadụ mere usoro wee gbuo onwe ya na ọnya gburu onwe ya. Na asị m na ụlọ ahịa anwụ na isi akara na arụ ọhịa ikwu wee sị na ọya dịrị unu mma. Ihe ọ bụla onye na-eme bụ ihe dị mma, o ji achụta ihe ya na-ezoro ụlọ ya na-eri. Asị m ya gaziere unu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Daalụ nke emesịa.